Akwụkwọ onye amụma Izikiel isi nke 10. M wee hụ, ma lee, n'ime mbara igwe nke dị n'elu isi cherubim, ihe dịka nkume safaia, dịka oyiyi ocheeze si dị n'ile ya anya, ka a hụrụ n'elu ha. O wee gwa nwoke ahụ nke yiri uwe ọcha okwu, sị, Baa n'etiti ihe ahụ na-akpọre, n'okpuru cherub, kpojuo icheku ọkụ na-ere ere n'aka gị abụọ site n'etiti cherubim, fesa ha n'elu obodo a. O wee baa n'etiti ha n'anya m. Ma cherubim ahụ na-eguzo n'aka nri nke ụlọ ahụ, mgbe nwoke ahụ bara, igwe ojii ahụ jupụtakwara ogige dị n'ime. Ebube Jehova wee si n'elu cherub rịgoo, guzo n'elu mbata ụzọ nke ụlọ ahụ. Ụlọ ahụ wee jupụta n'igwe ojii ahụ, ogige ya jupụtakwara n'onwunwu ihe nke ebube Jehova. A nụkwara olu nku niile nke cherubim ruo ogige dị n'ezi, dị ka olu nke Chineke nke pụrụ ime ihe niile mgbe ọ na-ekwu okwu. O ruo, mgbe o nyere nwoke ahụ nke yiri uwe ọcha iwu, sị, Si n'etiti ihe nke na-akpọre, si n'etiti cherubim gụpụta ọkụ, na ọ bara guzo n'akụkụ wiil. Cherub ahụ wee si n'etiti cherubim setịpụ aka ya ruo ọkụ ahụ nke dị n'etiti cherubim, were ụfọdụ tinye n'aka abụọ nke onye ahụ nke yiri uwe ọcha, o wee were ya pụọ. E wee hụ n'ahụ cherubim ụdị nke aka mmadụ n'okpuru nku ha. M wee hụ, ma lee, wiil anọ dị n'akụkụ cherubim, otu wiil dị n'akụkụ otu cherub, otu wiil dị n'akụkụ otu cherub. Wiil ahụ n'ile ha anya dị ka igbu maramara nke nkume beril si dị, ma dị ka ha si dị n'ile ha anya, otu oyiyi ka ha anọ nwere, dị ka a ga-asị na wiil dị n'etiti ha. Mgbe ha na-aga, n'akụkụ anọ ka ha na-aga, ha adịghị aha anya n'azụ mgbe ha na-aga, kama n'ebe ahụ nke isi ha na-eche ihu, n'azụ ya ka ha na-aga, ha adịghị aha anya n'azụ mgbe ha na-aga. Anụ ahụ niile ha na azụ ha na aka ha na nku ha na wiil ha jupụtara n'anya anya gburugburu. Ọ bụ ha anọ ka wiil niile ha dịịrị. Ma wiil anọ ahụ, ha ka a na-akpọ na ntị m abụọ ihe na-akpọre. Ma ihu anọ dịịrị cherub ọbụla n'ime ha. Otu ihu bụ ihu cherub ahụ, ihu nke abụọ bụ ihu mmadụ, nke atọ bụ ihu ọdụm, nke anọ bụ ihu ugo. Cherubim wee bulie onwe ha elu. Nke a bụ ihe ahụ nke dị ndụ nke m hụrụ n'akụkụ osimiri Keba. Ma mgbe cherubim na-aga, wiil ha na-aga n'akụkụ ha. Ọzọ, mgbe cherubim na-achịli nku ha isi n'elu ụwa bulie onwe ha elu, wiil ha adịghị esikwa n'akụkụ ha chigharịa. Mgbe cherubim na-eguzo, wiil na-eguzo. Mgbe cherubim na-ebuli onwe ha elu, wiil soro ha bulie onwe ha elu, n'ihi na mmụọ nke ihe ahụ dị ndụ dị n'ime ha. Ebube Jehova wee si n'elu mbata ụzọ nke ụlọ ahụ pụọ, guzo n'elu cherubim. Cherubim wee chilie nku ha, si n'ala bulie onwe ha elu n'anya m mgbe ha pụrụ, wiil niile ha dịkwa n'akụkụ ha, ha wee guzo n'oghere nke ọnụ ụzọ ama ihu anyanwụ nke ụlọ Jehova. Ebube nke Chineke nke Izrel dị n'elu ha n'elu. Nke a bụ ihe ahụ dị ndụ nke m hụrụ n'okpuru Chineke nke Izrel n'akụkụ osimiri Keba. M wee mara na cherubim ka ha bụ. Ihu anọ ihu anọ dịịrị cherub ọbụla, nku anọ dịkwara cherub ọbụla. Oyiyi nke aka mmadụ dịkwa n'okpuru nku ha, ma oyiyi nke ihu ha, ha onwe ha bụ ihu nke m hụrụ n'akụkụ osimiri Keba, ka ha si dị n'ile ha anya na ha onwe ha, ha na-aga n'ihu, onye ọ bụla na ncherịta ihu ya.